What are you about? Mr. Charles Igweze. Akwala Nkwele Akwala Nkwele. Abo mubondera na toke ro ma no ndeke na bayi na no lu. Amba kon kama na Kenneth Obalume ni mu maka na wala akwa yi kwa na ke so bu na eji. One of our members and the club Professor Secretarial Cultural Association. Club na na mi be wonne na wonne. Na nyelo nwe fa aka. Ife we no kwasai. Na club, one the club here. So I think I'm a witness at the area. Okay. The maximum support I was in the end both by kind and cash. Okay. So no consultant, no focus, but I know you work in it. No. No. The line at the wall was sending me. Why I'm what you more than the photo. I won't. When I know, I know, see, I'm not going up on the legion. No. I got to all our destinations. Amen. Now in the Ibasiga Balaya, Benisi, Beko Manisi family, and Mazasi Gaza Benisi, I will. I said, I don't, you don't have a bomb on up. Manapabalo, you don't have a bad too much. Macanova Bob and a kitten and Abba, and Nova Camara, Naiva Bataliva Meliva. Na adu kwacha n'enu gugusina mgbe no ndo ka ọ na-ekwusi na gbawo na onye anyale na o nwere ndị Chukwu nyere ego ya tinye na wole ndị Chukwu nyere ego si babanye maka na maagwe na ndị Chukwu nyere na ndị na-eche ebe a bụ ndị anyele ka enye maka na onye anyele omegene onye ekene nke wosi na ya adịrị unu na mma okwu unu ji wee bịa ebe ere mana nke unu eji wee na-anaghị amana dịdị first tag unu si wee bịa and etu a unu si first tag wee nata ụfọdụ don unu nwachikwara ebe dị iche iche unu mana unu esikwa ebe ahụ dị iche iche wee nabakwa Lagos mana ọ maka ibe ekwu nji bata ọ ya adịrị unu Kenneth si nsu unu okwu unu ji wee bịa nke onye na unu ya amana unu ọ ya abalị unu